Therefor. Mama. Therefor. Mama, na pojuta. Mogo njugo na. Ihe m chọrọ ịnụ wee jụọ. Aghọta m ihe mere ni. Mbata ga dara na mberede. Onwe mgbe m ji towe anya na unu ga-abata. Nwanne gị bịa tee ichu a na-abata. Onwe mgbe m ji buru ya n'obi. Ele ihe mere ni. Mama, eziokwu dị na bụ na onwe ihe mere ni. Ọ na ma ndị ọcha ama na ha sa alụ ọrụ. So enwe ka o si wee enwe ha na-akpọ sabbatical leave na the company. So enwe level ị ga-eru before enye gị ya bụ leave. Oh yeah, Kenya. You know, I didn't know mine was gonna come. Come, Monsieur Gonosuto. Monsieur Gonosuto. Let me Monsieur Gonosuto. What can't you do? Oh, what can't you do? Oh, what can't you do? We can't have make wogu. Abunu make wogu. Oh, what can't you do? Onye didn't na to podias. Let me hear them do. Keke one daughter. Mama, because Gamonte. Mama, Chere. So, daughter, anyway, sabbatical leave and I will carry 3 weeks corner. Do you understand? So where is him the leave? I didn't know it was going to be like yesterday. And he's him the stuff. I'm so okay since all go Lagos. Let's come back to the village. So it may not be that's okay. Let me just come to the village. About 2 weeks. 2 weeks. I'll spend here with you people. After 2 weeks, I'm large go back to Lagos. You know, continue my leave there. Onwe ọzọ dị na ọbịa ya na na-ekwu ke ihe ikwu ọgwọ ka ajụ mgbe ị ga-ekwe m kwupụtara gị okwu ị na-arụ ọrụ gị na ndị ọchọ na-arụ ọrụ ke ihe ma gbasara ọrụ m nna m ighela akara ighere ugbo ejiri beans kwa ya ihe ejiri kwa ya rice ighele ote were ayọs tinye n'ime mmanụ ote ya dachaa onye ghere akara ihune o aka mana English o ga ha o te gi bido so wan le ko ta abumaka bigo Okorobịa ọma na-atụ asị. Thanks for the food because later. Okorobịa ọma na-atụ asị. Dimkpa na-atụ asị okorobịa ọma. Fia. Nsogbu. Ele ihe mere. Ma kpọlọ m o. Nsogbu nọ na family a na-alekwu ya. Aha ma wa hụ nsogbu. The men nsogbu anyị ga-enwe na family a. Lee ya kwe hụrụ ihe mụrụ here. Kwe hụrụ olulu asha. Ya bi gị na mụ asụte, mụ na-asụ ogbe asị. Ote ka iwere ogbe asị ote hụta ya na family ya tọgbọrọ na-eshipu. Akwe hụrụ ihe a. Akwe hụrụ nwa ga. Yana lede ete bat na ndị ọcha. Chere godi. O nwere ihe ị chọrọ ịkọwa. Gịnị ka m ga-achọ ịgwa gị? Enwere ihe ọzọ m akwa ndị ọcha enyere ha Sebastian leave. Kwa mgbe nta ha anye Sabbatarian leave. Ya gazie gara esa in peace. Ọtụgasị. Ọsọ ọtụgasị ka ọwọ oghe gasị.